ka anyị bazie na mmụọ kpọmkwem. Bịaba nso oge elugo mgbe anyị ji akụwa akụnto omenala Igbo amaka mma omenala anyị amaka na mma onye ọbụla bịaba ma nwoke bịaba gbuketa oche gị na 100.9 FM Solid FM ka ọ na-agba otu Igbo mụrụ ụzọ mụọ ọzọ onye ọbụla bịaba ka anyị mee na omenala anyị o Ijeọkụ nwa Agulu onye mgbịrịgba batarue mgbịrịgba nwilo dị saragwo ọgbasịla Agulu abịarue ka anyị mee na omenala anyị elesi eme ihe Igbo ga-anụ ntị ka unu n'ụlọ elesi akụwa akụnto mgbe ga-anụ ntị ka unu bụla etu anyị si ekwu ibe meleme nke nịnwa bụ okwu merime nke nịnwa bụ nkọwa omenala Igbo amaka mma mana anyị ahịa ọgbọ Chukwu na ndị na-akaba anyị aka na omenala anyị na-anazi ana ibe na anyị ji nwe oke ike nga nwa ọka ala ọbụ na-agụ ya bụ ibe na-ananarịzi anyị n'alụ na-eme alịrị eligbo na icheoku n'ibe anya mụ na-abụ Igbo bụ Igbo onye ọbụla chighataba ka anyị anataba n'azụ ọkụ kọrọpụkwa m kedu ibe ọ ga-eji so ụdị nwa ya ibe niile na-ananarị anyị na omenala anyị ya nakwa omenala anyị ya na kene m ndị nze na ọzọ keneri ndị chiri echichi Igbo bụ Igbo onye ọbụla zukọta oge ruo mgbe anyị ji enye mabive mana m aga ọvọ ndụ ka anyị adịghị na mma ndị bụ ndị na-aba ka na-ekwu ndị merụ ka anya bibe wee ruo onye niile anyị ekene onye ọbụla niile Igbo bụ Igbo bịa kene anyị menyere si eme kene m na-eke n'ọnụ a na-ekwe ekwa na-eme eme onye ahụ nụchara mgbe m ahụ nna chọrọ ugbu a bụ Icheoku na owe ya Icheoku Agulu na-anụ ka o si ada a sị m na anyị jụrụ eju bara anyị ga-abanyezi anyị atụọ nzu maka na eze mmụọ na onwe ya nọ ebe a eze mmụọ tụọ nzu anyị ewee hazibezie ụmụ ihe dịka ekwesịrị ịhazie eze mmụọ na eze mmụọ Igbo na-ege ntị ka ị gọrọ Igbo ọfọ Igbo bụ Igbo kene m unu kene olu dị n'ime Naijiria ekene m unu ekene m ụmụ Biafra kene anakụrụ kene ibe dị anakụrụ ụbọchị taa bụ eke oke ụbọchị n'ala Igbo anyị wee na-ebe ka ekesi anya bịa ka ọ maa nzu anyị na-ebe ka ihu mmụọ na nnu mmụọ dụ na Enugu ngwo anyị bịara ọ Solid FM ka anyị nọ na ya na Enugu ewesi anya maa nzu na-ekenye maa nzu ise nwesi agwụ mbirimbe maa nzu agwụ udo manzu agwụ aba manzu agwụ udo nka manzu ide mmiri omaraga ogu obu rido ụgbọdịrị mgbe ekwu ide mmiri ezu agwụ ahụ akụrụ agwụ ahụ ụkpaka agwụ eke ọgwụ agwụ isi nwanchi asị m onye akpọrọ ya kpọọ ibie odogwu mmụọ eze mmụọ nwanne m ị ga-adịrịrị okwu na ọbụgwọ banye ọkwụgwọ okwu banyeli nzu aka ji obe wee gwọla okwu wee gbanyela esi eme n'ime nzu Icheoku ọ na-agochie dịka ịchụ ajọ dịka eweli nye ndị mmụọ n'aka Icheoku nzu bụ ezigbo ibe nzu bụ udo nzu bụ ibe ka ọ bụ n'ime anyị ka anyị si eweta nzu ọpụta na-enwu ọcha na mgbọsị bụrụ ugbo na onye ọbụla ji nzu n'aka ji ezigbo ibe na ya bụ onye ji udo bịa eze mmụọ daalụ na mafụ ugwe bi na ama nzu mwefụzie na-abịa niile nọ na Igbo jelu zava mbụzianị na nzu ịmalụbụ ụzọ udo na nzu ike nga ọ bụla eziokwu okwu anyị eghelu ugwu oge udo bi adịgwo Igbo
Igbo nye m ntị na anyị si olu wee bịa. Ichoku a ga-emezikwa ya ebe a ga-eme ya ma ọ dị mma na-anụgo nri ya na a na-abụ dịka Ichoku si kwuo na ọ na-abụ ichie ọ chụọ aja otu ọ dịka ewere ya ndị mmụọ n'aka ihe anyị na-ebe a na-eme kwa ụbọchị bụ ịkwalite omenala na otu ndị nna nna anyị hazi bie ndụ ọma ihe wee dị ndị mmadụ wee na-edebe na nsọ anaghị wee bụrụ ana mara mma nke ukwuu. Ya mere ndị ọdịnala kara aka ji bịa n'ụbọchị nke taa maka ịfụ na ụmụ alụ niile ndị ụfọdụ na-eme n'obodo anyị na-ekpochapụrụ ya, ụfọdụ na-akọta ihe niile ndị nna anyị mere, ịfụ na edoziri ọdịmma. Na ndị m na ha nọ juru eju bara abara ebe a bụ afọ echeta Chief afọ echeta Nweke Godwin onye nze ọ ga-adịrị gị na mma. Osele okwue eze mmụọ ọ ga-adịrị gị na mma. Chigbọọgwụ nwoke oyi ọbata ndị ka ị mere Ikenga Agụlụ ekele gị. Ikenga ekele gị. Ikenga bụ ode akwụkwọ na-edere ihe gbasara na nhazi. Ikenga bụ ode akwụkwọ na-edere ha aba akwụkwọ na-edekwara ndị omenala Agụlụ mba kọmuniti akwụkwọ. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma na Eke, dịrị gị na mma na Orie, dịrị gị na mma na Afọ, dịrị gị na mma na ụbọchị niile. Unu nụrụ Ichoku unu ma ya, ụfọdụ ma ya, ụfọdụ ọ bụrụ na ị mara Ichoku Agụlụ ị mara na ị ga-etozie ntị ka ị mara ya tata, maka na ụfọdụ na-abụ a na-afụ Ichoku a na-ajụzi kedu ka nwoke mara mma otu a ji emezi otu a, amaghị na ọ bụ ihe dị nsọ ka ọ na-eme. A na-ayọ Chukwu nọ nso. Ichoku Agụlụ ekele gị. Ọ ga-adịrị gị na mma. Afọ m dị ka ị mara mbem mee kpọkwuo ndị nke ị na-emekwa ihe a ọ bụghị taa ka ị bidoro ya. A ga-ebidogodo na nkenesịa Chibuike anyị egbu Ifeanyị Ezekweche kelenu ndị Igbo biko Ichie kele ndị Igbo. Igbo bụ Igbo ekele m unu na-ekene olu na-ekene Igbo ma ndị na-ebunyekarị ekene na ụkpa bụ ndị omenala Agụlụ ohu mba na ndị alụkwụsị n'ala Igbo, ndị na-akwado ọgbakọ a, ndị binyere aka n'akwụkwọ si gaba n'ilu na egwu adịrị ya. Wee na-asị onye ọbụla jisi ike ka na ife awọ bụ mmiri achọ na o nwee ife dị ya si na ọ ya abala anyị omenala ya ife ada akọ ebe ọ dịbụ na omenala ya ganata si ka ọ mara na anyị mma. Ise Chibuike anyị egwu kelenu ndị Igbo otu Ogbuọja Ogbuọja Agụlụ ka Ogbuọja ndị Igbo, maka na anyị nwe Ogbuọja ndị Igbo ebe a. Ogbuọja ndị Igbo niile ọ dị mma. Ọ ga-adịrị gị mma, udo dị mma, ọ ga-adịrịrị niile mma. Ọ dị mma ka anyị gbapụ ọsọ maka na anụ m wee fụ ihe a na-eme, maka na ihe niile a na-eme ebe a bụ ka o wee dịrị anyị niile na mma, dịrị ndị Igbo niile na mma, ka anyị ghara ichefu omenala anyị. Ọ bịa bụ mbọ niile anyị na-agbasi ike wee si ebe ndị Agụlụ ka anyị bidogodu na ihe a eji Ahaaba ọgụ. Nwanne m nwoke ịbụ ode akwụkwọ ka anyị jiri otu a wee na ịkọwasịa ihe a, kọwasịa maka ndị omenala ka esi jidesi omenala ike na Agụlụ na Anambra. Mana ọ na-abụ na-eti mkpu si na abịa chọba ebe eji omenala anyị isi na ndị Anambra ejighị omenala Igbo egwu ndị ọ bụrụkwa na ndị Igbo ọzọ adịghị eme, mana ịgwa nke bụ eziokwu ha na-ewepụta ndị na-ewepụta ego na-akwado omenala na Anambra na-ewepụta ma mgba ma achọ iri ji fụ ndị ga-ewepụta ma ebe a ka amakarị mbem ugbu a bụ na Anambra. Kọọrọ anyị maka ije. Ekene m ụlọ Igbo bụ Igbo. Ekene m na-ejekarịrị Solid FM nke anyị nọ n'obi n'ụbọchị nke tata.
Afa m bụ Prince Chigbo Livingstone Nwokoye Ọbata Ikenga Agụ Biafra na Biafra. Odogwu. Mana tupu agaba n'ihu, mma emetụrụ Solid FM obere ọja Ikenga nwa mmụọ ka o were okwu ife kwuru ka a na-eme. Ikenga Odogwu. Ọja Ikenga nwa mmụọ dara. Ọja na-abụ daa onye dị n'ụlọ emegene ebinie. Ewee bịa na ajụjụ na-abịa ịkpọkụ onye n'ụtụtụ omegene ọza ịkpọ ya n'efifie ọza ịkpọ ya n'ụtụtụ ọza. Ọ mmụọ dị nsọ, ọ dị nsọ dị ebube. Ọ bụghị mmụọ na-ekpe ikpe akwụghị ọtọ. Onye ọnabịa na ha ga-abụ onye kwụbara aka ya ọtọ, onye eziokwu si n'ime wee megene were pụta. So onye bụ mmụọ ụwa niile maala. Ka m bụ okwu m nkenke ka anyị wee nwetasi ife anyị chọrọ n'ụbọchị nke taa. Ebe dịka mgbe dịka 1904 1905 ọ mgbe a ka ndị ọcha ndị British bịara na ya bụ Ahaaba Agulu were nụọ ọgụ, anụkọ ọgụ, agbaka egbe. Ife kpatara eji wee nụma anya bụ ọgụ gbaba egbe bụ na o nwere ada anyị nwaanyị bi Ọka, ebe a na-akpa Agulu Ọka. Ndị Ọka wee na-eme ihe mmegbu megbugide ya, o wee bịa wee tiele anyị mkpu na a na-eme ihe mmegbu. Ndị be anyị wee jewe wee ekpegide ikpe kpechiche, ọ bụla eziokwu na a na-eme ihe mmegbu. Agulu wee sị afa emegbuzinie ubele megene ubele ebe. Ndị Ọka sị mba na afụcha anyị tagba ha aka wee bidozie n'isi wee kpagbubu ya wee megbubu ya wee na-emezie nke asị emene. Ndị Agulu wee bụrụ ọgụ megene wee jee Ọka wee luo n'Ọka. O nwere ibe a na-akpọchiri isi chere ịsatọ wee luo n'Ọka wee gwa ndị Ọka na Agulu bụ Agulu. Anụrụ ọnụnụ nke izi na o wegbodoro anwụ were baa, o nwere anwụ chụọ ndị mmadụ. Ndị Agulu wee jezie ebe ahụ were kpamkpamkpa kpasị anya bụ mkpamkpa were nata udie na-ede. Ndị Ọka wee sị anụrụ ya ọnụnụ egwu edeba na ha ọ bụ ife ọ bụ. Ndị Ọka wee sị na ọ bụla ka ọ dị wee jezie wee kpọọ ndị British, ndị oyibo British wee sịba na ife mere na ndị Agulu aṅụgwu oyi na onwe ife ga-emesi ya ka mmadụ nọrọkwa n'Ọka. Ndị oyibo British na-achọ veleba ya esi were bata gbakpa Agulu wee sị na ọ kazi mma kapasi etu a were bata Agulu. Oyibo wee bịa wee gbaa Agulu egbe. Mana egbe enwe agbara Agulu anụrụ nya bụ ọgụ, anụkara nya bụ ọgụ nka nụọ anya bụ ọgụ nụsie nye ike na ifefa ji wee batazie ọ dịka emerila Agulu bụ na o nwere ndị jere na gbaa ama gbaala ndị ọcha ama na o nwere ibe na-ekwu Ya bụ na ndị ọcha bụ agha wee bịa. fa bụ agha were bịa, fa bụ ma mọta nweghị ebe egbe nweghị odebe eji were bịa. So mgbe ahụ ha bịaziri were nụkọta ọgụ okweghị ka ha bata Agulu okweghị maka onweghị ibe Agulu ejighị. Agulu ji ma ọganigwe ụdị ịchọ ọnụ ya. So na ọ bụzi ndị aka na Oghori na ndị mbịambịa jere gworo ụka jere gbara ndị ọcha ama wee sịba na o nwere onye a na-akpọ nwa mgbaama nọ n'enu ọjị, na o nwere ibe na ha na n'ibe abụba ekwe na ugene na ọnụnụ ha n'ibe ahụ nọọ ibe ahụ ka eji agwa Agulu niile okwu ebe ebe ahụ ndị ọcha nọ. Ndị ọcha wee sị na ọ dị mma na ba anụgwụ ibe ekwu wee were ibe eji, o nwere ibe a na-akpọ onyekomita n'onu Igbo. Owere onyekomita ahụ wee nyoo wee bụ ebe nya bụ osuokwe nọ, wee gbara osuokwe ahụ wee tụọ n'ala. A gbara ha na osuokwe ahụ wee tụọ n'ala. Ndị Agulu niile bụ ndị agha ha aba fe enwezi infọmeshọn maka onye na-agwa ha okwu ada agwazigbo okwu. Etu a ka ndị ọcha si were bịa 1906 ọgụ ahụ bụrụ 1905 wee batazie 1906 wee bịa wee gbuo thousands of people ụbọchị bụrụ ma ahịa oye gbuo thousands of people wee tinye aka wee vụrụ nya bụ Ikenga ndị Igbo bụ Odenigbo Odenolu Ahaaba Agulu wee vụrụ ewere fụwa. Onye ọcha bịara ehe ahụ vụrụ ewere fụwa ka a na-akpọ Captain Egerton adịba ebe ọ, mana ofu onye n'imebe anwụ gbawurie na nkwụ Agulu evuruzie ebe nya na nkwu Ahaaba evuruzie ebe nya nkwu Ahaaba nya ikwu Ahaaba wee nazie obodo oyibo. Mana mgbe ha bụrụ nya bụ ikwu Ahaaba ebe ha dọbara ya ha nata Enugu ebe a si Enugu ebe a vutie na Lagos. O ruo 1922 evuruzie nye from Lagos wee buna anya London. So o luzie London wee kpakwazie nke a na-akpọ mkpamkpa. Mana o nwere ihe ọ gwara Agulu ọ sịba na ọ bụghị na ndị ọcha meriri ya mana ya chọrọ ka ya jee ka ya kwụsị ohu a na-agba ndị Igbo. So mgbe ha vụrụ wee luo London, mmụọ niile edobe n'okirikiri ebe ahụ nke ọ bụla ekwe ha ada na ọgba ụtụ, nke ọ bụla ekwe ha akpọ isi ala nye ha apụ megene ọgba ụtụ.
ibe emegidezi emegide Second World War were bata Britain mgbe ọgụ ọnwa bataziri Britain anụgide nye bụ ọgụ nụgide nye bụ ọgụ webe na Hitler na-abịa n'ike na ebube ka ya merie London ndị onyokomitapanya ndị dibịa ba wee je wee gbaba ha gbagide ha gbachicha abịa wee gwa ha na ọ bụ mmụọ a evutere bụ nyanwa bụ ọgụ ahụ a na-anụ so mgbe ha chọpụtaziri na ọ bụ ya bụ mmụọ ha wee sị na ọ ka mma ka ha destroy ya bụ mmụọ site na ivuri ejetụ ya n'oke osimiri nya mmiri nnu ewehevuri ewe jetụ ya na mmiri nnu mana etu Chukwu na ndị ana si werede nya bụ mmiri nnu megene atụghị ha bịa ụgbọ evubagara nya ụgbọ eji wee vuru ha aba baa n'ime oke osimiri ha ba sikwa na oke osimiri ahụ fụta n'elu ana chi ọwụwa anyanwụ anya ndị ọcha wee sị mba na ibe a karịa na ọ ka mma na nwaanyị ya nara bie ewebeghị ọbịa yọgide yọtụ onye okwete na ya ana ewee vuri evuchiga anya azụ na Nigeria vuchiga anya to National Commission for Museum Onikon so ebe anwazi ka ọdọ ewee na-ekwuzi okwu etu ọ ga-esi wee nachigata Agulu ya bụ ihe anọ na ya ugbu a ọ bụ ihe anọ na ya ugbu a ọ dị ma ụna nọ na ịma na oge nsị na ihe anyị na-eme ebe a na ọ bụghị egwu na ihe anyị na-akwalite bụ ijeghachi azụ n'ihe mere ndị Igbo ji dị ile anyị na-ekwu ya na gbogbo na ewe obodo dị iche iche n'ala Igbo ihe ọbụla bụ ihe ọjọọ chọọ ime ndị iche abata wee kpọkwuo chi ha na mmụọ na-ejere ha ozi ihe a niile emechie eze mmụọ ihe m chọrọ ịjụ ugbu a bụ nwanne anyị nwoke kwuru okwu wee sị na agbara egbe ụfọdụ ndị na-asị na ndị ọdịnala na egbe ekwesịghị ịtụ ha dịka eze mmụọ gịnị kpatara ndị ọcha ji merie maka na ogwa na ya sị na nwaanyị mmụọ sị na ọ bụrụ na ya chọrọ ka na ihe eji merie bụ ka ya jee kwụsị ohu ndị Igbo mana ihe na-ekwu bụ ka esi hapụzie ndị agbapụrụ jee kọọ asịrị ndị asara isi jee gwa ndị ọcha ihe a na-ekwesịghị ịgwa iji jirezie onye mgbaama dịka eze mmụọ gịnị ka iche na ọ bụ ya butere ihe a nwa m ajụjụ ejuru m o nweghị ife ọbụla ị ga na-eme inweghị onye na-agba gị mgba n'azụ ị gaghị ejeta ibe n'ibe ahụ ịnụhụ ibe ngwa ana m anụ ọbịa mere ọ bụghị ya ndị ọcha ihe emeri Agulu a na-abụ emechasị aba ọ bụrụ ahụrụ ya ahụrụ ọ dị mma nna anụ ya na ihe anyị na-eme bụ ebe niile ndị ichie ndị gboo na-akwado na-anụgo akụkọ na otenarị ndị Igbo ji dị ile na ndị Igbo na-anọ ndị a niile wee bịa na-adịkwa niile wee na-eme mmụọ ha ọfụma wee bịa Icheokwu Agulu amaghị a na-anụ afa gị wee chọọ ewe ndị ịbatara Enugu ugbu a n'agbanyeghị na ụwa niile a na-akọ maka gị ka ịkọtụrụ anyị Icheokwu na ije gị na Agulu na ọrụ anyị na-alụ ndị Agulu Igbo mụrụ nze m ọzọ ekene m unu unu ewekwa n'iwe maka na a na-aga ewere ibe eji ekwe nkụtụkọkwa enyi ọrụ ọnụ ama na enwere ike na-ekwu na mbem ụfọdụ nwere ike fafa ama na-aghọta mana ọ na-akawa m mma ikwu okwu na mbem ka ndị na-anụ mbem wee malụ maka enwere ibe agụ ji wee dị ile Igbo na-ama ka unie ni na ọvọ ọkwụ ọtọ ọgbasila Agulu nie Icheokwu nwa Agulu awanie nwilo dị nsọ awanie Igbo kunie mụọ okwu ịmagwelu na mgbịlịmgba malụ na-esi na-atụ egwu ọbụla eziokwu ka mbido godili n'isi nsukwu ile ewu nni ekene ka m chọrọ inye ọ bụ na nyesi ekene ewelu m ụzọ ajụjụ akọwalụ m Igbo bụ Igbo ibe ejili malụ odogwu ibe na ude m ji edeli ibe na Icheokwu ji ekwele egwu ka nkene ndị Solid FM ọkacha mma Igbo na-ama agwagwo ndị mmadụ ovu okwu Solid FM bụ egwu eji ka nke ọlụ gị onye ọbụla tirie ewepụ na ewepụ n'ọlụ na ya ba na-eme ezigbo ibe na ba na-akụzi ezigbo nkụzi Solid FM ka anyị na-ekwu okwu ya 100.9 onye ọbụla jee bụ niile dị ogelibi ihe ị ga-amụta ibe atọ na ndị pụrụ iche dị na ya omenanị anyị dịkwu n'ime ihe ibe ga-enyere gị aka ka ibie ndụ gị nwanne m onyezi a na Solid FM ka ịmụta ibe Icheokwu abịakwue onye nwere mgbajeri bịa na ama abịa gwa ihe wee
mma ka ejeli ikpe ọmụ bụ ichokwu ka nke ọlụgọ gbasịla agụlụ n'ugbo onumu ọmụ mana o nwere ibe nji bụrụ odogwu o nwere ibe chukwu na ndị a na jiri kụọ anyị na n'ịkụlọ ji na nakwa na-eru ihe n'ike anyị edegwu udo n'obodo niile ọkwa mmụọ kwụwara anyị anakụlọ ọjị akụ anakụlọ ọjị akụ na ọjị gbuo oke osisi nye na-eji aka wepụola onwe ihe ndị mara uru ọbala narị akpị ya nkụ ụmụ nnụnụ na ndo n'ime ihe icheọkụ nwa agụrụ bụ onye agụrụ nne m bụ onye agụrụ nna m bụ onye agụrụ ka nke ọlụ ga-aka ọlụ efuru m efu na agụrụ na mmiri ọmami n'ugwu ozigbo onye Igbo ka m bụ ibe anyị na-eme bụ ibe omenanị nna nna anyị babidoro mebe nye ka anyị jelusosie ike nke ụdị na mba n'ọnya ga-elu mba nni Igbo na-abụ m onye agụrụ ka m gwue ụtọ agụrụ na-atọ m ụtọ na Igbo na-atọ m onye mụ agụrụ n'ebe akwụkwọ egwu mbọsị bụrụ ugbo agụrụ mụrụ unu menyere m nri na agụrụ asọkwe mụ agụrụ anyị na-amụ oke nwa agụrụ anyị na-amụ oke nwa ọkwụ na amagwala onye mbụ ụmụnna nwa agụrụ ka mbụ nwa ugwu masa ka mbụ ekene m Ichokwu ọ ga-adịrị gị na mma ọfụ ịgụrụ tụọ isi gụọ ya ka o lee odogwu ọcha ị na-afụrụ isi na anyị bụ ndị si ka alụ kwụsị n'ala Igbo so wee fụ ewe ike bịazite na nke a ka iwelite ya elu ka ụwa nụba onu gị odogwu kedu mbọ ndị ka ịbatasịa n'ozi ọfụma ka m ewee nụba ihe ị na-ekwu nke ọma n'ozi ya ọfụma kpọkịrịta opi okwu nso ka ịkọrọ ndị ụwa ije maka na iso na ndị sị ka alụkwụsị n'ala Igbo mana tupu nke a unu nwee ike ije na Facebook na Kpakpando TV jekiribe wee fụ ndị anyị na ha nọ ije na Facebook ugbu a na Kpakpando TV ị ga na-afụ ha fụ ka esa wee fụ Ichokwu Agụlụ fụ eze mmụọ wee fụ ndị si na omenala Igbo agaghị ahụ Ikenga na onwe ya na Ikenga na Agụlụ o juru eju bara abara Ikenga ga akụkwara anyị mgbe a na-agba mana nso nso a na ọ bụghị Ahaaba agaghị ndị otu anyị nke mba ofu anyị n'imeba ndị binyere aka na mgbasa ozi a na-agbasa gbasara nne nwaanyị ahụ Ahaaba Agụlụ sisi gbasaba ozi ụwa niile ha bụ esisi zibe Igbo niile ozi onye dị n'ụlọ ka ụmụrụ anya ọha na eze Igbo niile ọgbakọ Igbo niile ka fama na ya bụ mmụọ bụ Ahaaba Agụlụ bụ nne mụrụ ọmụmụ n'ọnya bụ agada gbachiri ụzọ maka na nwata gwara nna ya ebe ọ na-eje nna ya bụ ife ọ ga-ekwu ma o luo wee na-asị ọha na eze ndị Igbo bụ Igbo onye ọbụla mụrụ anya na-asị ndị Igbo ka fa jụba ajụjụ ofu ụzọ ya onye Igbo na-aya bụ ajụghị ajụjụ wee bụrụ ibilibi nyere ndị Igbo maka na ị na-ajụ ajụjụ a na-asa gị nye etu o kwesịrị ị na-enwe nghọta zuru oke ihe amụ ife na-eme na mara ife na-akpatara ife ji emele ọsada akpọ n'efu ife ọbụla efu na-eme ndị Igbo nwere ife kpatara ya daalụ ọ ga-adịrị gị na mma gịnị bụ ihe akpatara ya ife akpatara ife a na-eme ndị Igbo bụ ife ọdịnala isekpu ntị na ife ọdịnala anwa wee bụ Ahaaba Agụlụ ndị ọcha bịa buru Ahaaba Agụlụ wee kwuo na ọ bụrụ na ya batara ala Igbo na nwere ife onye Igbo ga-eme n'ụwa ga-enwe isi na o nwere ife o dobere efe na nke a ha na-afụ a na-asị na ndị Igbo na-agba mbọ na ndị Igbo na-aga n'ihu na obere ife ka ọ bụ na ya gbaa ụkwụ n'ala Igbo and na ya ma nsị backyard ma ọ ka ekpuchie ya ekpuchi na ọ ya adị worldwide n'ụwa niile ga-ama maka ya wee bata ọ ya adị open a na-akọ maka ya wee bata ala Igbo na ọ bụrụ na ya bata ala Igbo o wee kọbaziere ife ndị Igbo chọrọ ị chọrọ ịchị ụwa niile ị chọrọ ịbụ nke abụrụ nke ọzọ ị chọrọ nwere onwe ife ọbụla ibe ife onye Igbo chọrọ na ọ ga-eme ya na ọ karịrị ya na ndị ọcha nwepụrie wee pụ chọọ kafa were eme ife a na-akpọ nke ndị ọcha ndị oyibo na-akpọ war power mana ọ jụrụ ajụ ka ya chighata azụ
n'ọnya bata nye wee nwee ike dubataba mmụọ ndị ọzọ fọọ na ụka nwere alụsị ndị ọzọ na mmụọ ndị ọzọ n'obodo oyibo ọ bụrụ na mmụọ anwa mana ife mmụọ jide obodo ike nke ya a na-afụ anya mana mmụọ na ebe ọ nọ maka na mmụọ bụ ikuku maka oge na nkenke tupu anyị agbapụ ekwentị na ịchọrọ ịjụ ajụjụ ma ọ tinye ọnụ n'ekwu a karịrị akarị biko gịnị bụ mgba Igbo ode akwụkwọ na-eje ije ya anụkwana m na eje narịgwa na ọchịchị ndị Naijiria ma ije ahụ na-eje gịnị na nkenke maka na ọ bụrụ ihe niile ka anyị ga-akọsị maka n'oge na mbụ obere mbụ nụ gbagoro ịfụ na ikenga ndị Igbo batara ekene nke nke izizi o nwere mgbe mụnwa anọghọ n'ụlọ ebe nnọ m na Republic of Liberia si ebe ahụ ka nnọ ya bụ Ahaaba wee bịa wee zie m ozi wee sị m na be ụlọ ọ bụ na nnala ụlọ m jee ka m bụ eze Igbo eze ndị Igbo nluo m bụ eze ndị Igbo na ọgụ ndị Igbo na-anọ ka ha nwere onwe fe na ọ ife ha ka nwe obe aka etu a eze ndị Igbo a na-ekwukwe n'okwu ya bụ Ikemba Emeka Odumegwuchukwu nke nnatalụ wee jee wee zie nye ozi a ife ha baziri wee sị ya na ha basị na ebe nsogbu ndị Igbo nwere bụ ife gbasara ikenga ndị Igbo na Ahaaba Agulu bụ ikenga ndị Igbo na ọ bụrụ na anya bụ eze Igbo kwuwe okwu iwechighị anya bụ ikenga ndị Igbo ji wee bili gboo na ndị Igbo ga-eme gịnị ga-enwere onwe fe wee natazisi anya ozi ya ọ sị na ya anụgwu ife m kwuru na ọ bụghị mụnwa bụ onye izi bịa na ọ bụghị mụnwa bụ onye Igbo na mụnwa bụ onye nke ịtọ wee sị m na anụ ụlọ ka njebụ Honorable Chief Nwobualụ wee bịa kọsịara Nwobualụ sị na nsogbu ada na ha bụ ezigbo ozi ya ugboro ịtọ wee sị na anyị ga-ebido nya bụ ije wee bido nya bụ ije si etu anyị si wee bido nya bụ ije bụ na edela akwụkwọ nke edela izizi bụ awa director bụ Nwobualụ director ndị omenala Agulu ohu mba dere Agulu bie aka so anyị were nya bụ akwụkwọ jekwuru Office of Commissioner for Information and Culture Anambra State so anyị lụọ fananesi akwụkwọ si nafa ha na ụdị ife dị etu ada si anyị na ife mere nafa ga-enye anyị akwụkwọ ka anyị jebe Lagos ebe nya bụ ebe a na-edobe na museum ebe a na-edobe ngwongwo na ngwongwo anyị jebe Lagos National Commission for Museum nke dị n'Onikon mgbe anyị bịara ebe anwa anyị je na library dị iche iche ebe anwa afụghọ m Ahaaba emesizie dia curator wee pụta wee si yes na o nwere ụmụ mmụọ ndị ezuru ezu nafa ejigwo wee bụ na raba ife na-akpị abụ raba na o so na mmụọ ndị ezuru ezu wee si anyị na anya nafa anabataghị akwụkwọ anyị dere akwụkwọ niile a fancha dị ebe ọ ife anyị ji eje nya bụ ije maka iwenata Ahaaba so wee si anyị detere fe akwụkwọ pasị onye stamp wee si anyị na ife mere na fe enweghị na jurisdiction ilele Ahaaba na Abuja nwe jurisdiction ilele Ahaaba wee si anyị jebe Abuja to the Office of National Commission for Monument and Museum anyị jebe Abuja bịa n'ọfisi ya nwa anyị fụrụ fasi yes na Ahaaba nọ under their custody na fa fụrụ ndị zuru ya na kafa ji ya cross border wee jidefe okwe na-agọta wee werezie Ahaaba dobezie on self keeping ịghọtara wee si anyị mana kịta na Ahaaba arụgwo property of federal government anyị sịfa yes na ọmaka mana ha marụkwa amala na ife na Ahaaba abụghị ife nnene na ọ bụ ife ekpemekpe na ọ bụ ife ọdịnala ife obodo ji were dị ebube na enwe freedom of worship na fasị na federal gọọmenti nwee ịma na violate go our own freedom of worship ha wee si oke n'ife anyị kwuru bụ eziokwu na ife ga-eme bụ na ọ bụrụgodo na a ga-elelizi nya bụ Ahaaba na a ga-eje lụọ ebe ọ ga-anọ ka ndị ohi ya nwa bịa buru ya damezina gịnị dabịazina wee si anyị mana fe enweghị that power ịsị anyị ji ebuli ya na onye anyị ga-ejekwu bụ Minister for Information, Culture and Tourism si anyị jekwu Minister of Information, Culture and Tourism on April 19 n'ahọ nke anyị nọ n'ime ya anyị jekwuru Minister of Information, Culture and Tourism bụ Alhaji Lai Mohammed so mgbe anyị jekwuru ya fanenesi akwụkwọ anyị wee sị na fa anabatago ife anyị kwuru na fa ga-abịazi ka fa zie anyị ozi mgbe anyị ga-abịa etu a ga-esi were maka ewere buchighị anya bụ ikenga ndị Igbo azụ so anyị hapụzi ya Abuja eze mmụọ osi anyị were jee nyanwa bụ onye lidere anyị so mgbe anyị hapụziri Abuja na-abata ebe 3 days asị na alọkụ up ebe niile so anyị kpatara na anyị echigabeghị ya bụ na ebe a ka ije n'ugbu a ebe a ka ije n'ugbu a ọ dị mma anyị bịaghachite azụ unu wehere ịjụzi ajụjụ ndị m na ha nọ ebe a bụ ndị omenala si Agulu kpọmkwem wee bịa na ndị sịrị na alụ ga-akwụsịrị n'ala Igbo anyị juru ebe a wee na-akpa ya 09097711009 maọbụ 09023111009
akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ ebe a ya bụ 09097711100 ma ọ bụ 09023111009 mbịa site azụ aya na m anara okwu unu ana m abịa abụ m Chizzy Ani mana ị nwere ike ijekwa kiri anyị na Facebook na Kpakpando TV ka ị wee na-afụ ka anyị si nọrọ. N'eziokwu ọkọ dịrị anyị na maka anyị nọ ebe anyị na ndị ji omenala Igbo aya isi na Agulu nọ ebe a nakwa ndị si na alụsị maọbụ na alụ dị na ala Igbo ga-ana na ihe ọma ga na-abatara anyị ọ bụ anyị na ha na-akpara ụbụbọ. Na-ekene ndị na-ekiri anyị na Facebook. Ana m ekene gị Wadede onye nze Chief High Chief Wadede Ogbonna, ọ ga-adịrịrị gị na mma. Chineke gozie gị. Ndị niile na-ekiri anyị na mba ọbụla m na-ekiri anyị Igbo ana m asị na ọ ga-adịrịrị m niile na mma. I nwere ohere ije kiri anyị na Kpakpando TV nke dị na Facebook ka ijefu ka anyị si eme ya. Ndị chọrọ ịkpọ akpọwago anyị ga-ewebezi okwu unu ugbu a ka m na-ajụzi nke unu kwesịrị ịjụ 09097711109 ma ọ bụ 09023111009 ịkpọ anyị gwa ya afa gị n'Igbo wee jụọ ajụjụ nke gị. Onye na-akpọ? Ọkwa Ọkịja dum. Ka ihe mmekwa na abịago ọkwa m mara ọkwa na-ewe ndị na-abịa ụnyaa amara m ọkwa ya. Mebe wụkwa ihe o mere na emene gị Icheokwu eze mmụọ Ikenga na onwe ya na Ikenga Agulu nakwa odogwu na onwe odogwu ọcha ha juru eju bara abara. Ọkịja si Ebonyi wee na-akpọ. Ọkịja nwanyị Ebonyi nwoke teghete na manụ ugwu de gị nwanyị Ọkịja nwoke teghete odogwu na ndị Ebonyi n'ugwu onumụ ekene ga-eke n'ọnụ. Ọkwe na-arụ ka ọ na-ajọ Ọkịja. Ifu ka obi na-atọ m ebe nnọchite ya ghọta akpa ada amasị m ndị pụrụ Igbo n'anya hụ ha. Daalụ. A na-agba mbọ ka arụpụta n'ala Igbo ebidogo ya n'ebe ndị akpọrọ ndị eze na-achị n'ala Igbo nọ maka ọbụla ọzọ usoro omenala Igbo ka esi ewetakwa ka ọ si eme arụ a na-aga ibi elu n'ala Igbo wee na-adị biko ụzọ ọbụla esi wee mee kama anụgo m ka ha si wee gaa dị ije wee fụ na enwekwa onye anyị atụ ụta na ya bụ ife ụzọ ọbụla esi wee gbaa mbọ wee mee ka ya bụ ife bata n'ụdị echichi ya ka ọ gọrọ ọtụtụ ike. Eziokwu ọ chọrọ m otu etu ndị Igbo na mma ife m na-afụta ata na otu nta anụ ihe nsiri banyere akụkọ banyere ndị Igbo afụgo m n'ebe ndị Igbo nọ kịta abụrụ ebe e kwesịrị ịnụ maka ọgụ ife ọ na-ekwu akụkọ m ihe siri ahụ awụchigo m ya na YouTube wee na-apụrụ osego ike dị ebube jide na-arụ ndị Igbo mana ọ ndị na-afụta tata na ha na-achị n'ala Igbo jidere Igbo na-aya ihu ekwenyere m n'ife niile anyị na-achịtekwa azụ na ịgba mbọ. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Gbadata ya afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ngwa gaa n'iru. Gwa ya afa gị na-ebe isi akpọ. A na-ekene unu. Deje anyị kene gị. Okwu ahụ nwetara ọ maka mma maka ka ọ kụzie young generation ọnọdụ ndị Igbo nọ maka na ome nwanne ya tumjele nnu n'Ọka amọbịa bụ ha mmiri m oke onye agbaghị agba ewee ndị ogide wee jiri onye a ọkwa o megidere onwe megidekwa ndị ọzọ. Ọ dị ka ihe dị n'ekwentị ya agụrụ ka anyị gwala onye ọzọ. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Ichie kwụsị okwu ike ka ụwa n'ọnụ gị o. Ngwa gaa n'iru. Ekelere m ndị nọ na Igbo redio
A na-ekene unu. Deje. Ihe m na-anọta obi ndụmọdụ ka m nwere inye ndụmọdụ m kwunu jisi ike hụ na unu bunatara ọfọ ndị Igbo ebute aka Igbo bịa zuo na ozuzo oke ga-eweghachi ukwu dịrị anyị ka anyị ghara ịbụzi ndị aja na-emegbu emegbu anyị abụzie ohu n'aka ndị ohu ka anyị ji abụzi ohu ga-eme ka omenala anyị batazie n'ozuzo oke ekele m unu ya dịrị gị mma. Daalụ ka anyị gwara onye ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Gwa m afa gị na ebe isi akpọ. enyi ọma Ọ ga-adịrị gị na ama ndị ebe isi akpọ. si na Anambra steeti Orumba South. Ngwa gaa n'iru. Biko achọrọ m nweta nọmba Ikenga ahụ agụrụ ahụ. Ọ dị mma. Anyị amara ka anyị ga-esi mee ya. Ije na Kpakpando TV na Facebook zitere anyị ozi. Ọ ga-elu ya aka. Oke, nwanne m na-emezi anya nwa na-aga n'iru. Daalụ. Ọ dị mma ka anyị gwekwara onye ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ ya kọtana. Afa gị na ebe isi akpọ. Biko kwụsị okwu ike ka ụwa n'ọnụ gị wabeze. Kee ka o si ada. Ngwa welite okwu, welite ọnụ. A na-ekene unu. Deje ya dịrị gị mma. Deje daalụ. Ọnụnụ ihe o kwuru. Oge a ga-akọmiti anyị ịkọwabala gị ife ndị a mana site n'ike ndị enu na ndị ana ị ka ga-anụkwa ozi dị etu a n'igwe redio nke ndị oyibo dị iche iche n'ala Igbo na anụ ọwụwa anyanwụ ya ma alaghị mma. Ọ dị m ama m niile nanụ ka esi saa gị ka ka anyị wekwara okwu ndị ọzọ wee na-aga. Gwa m afa gị na ebe isi akpọ. Chizzy. Afa gị na ebe isi akpọ. Ebe ka isi akpọ nwanne o. Esi m mkpụrụ na-abụọ. Ngwa gaa n'iru. Azụ m na-atụnye bụ Daalụ. A na-ekele unu niile. Ya dịrị gị mma. Ọ dị mma ka anyị were onye ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Hello, Chizzy. Mmụọ ndị ka email. Good afternoon. Ekenekwa m nwanne ndị ebe isi akpọ. Gwa ya afa gị bee ya nkenke. Yes, abụ m evangelist Ernest Chukwugbo. Esi m ụbara ụmụ ọzọ ebubo Orumba South Anambra wee na-akpọ. Yes, anụrụ m tọpik a na-ekwu maka ya. Mana alụ m chọrọ itinye na isiokwu a bụ mmụọ ahụ a chọrọ ibunata. Ị na-arị m na-ekwu? Ana m anụ gaa n'iru. Mmụọ ahụ a chọrọ ibunata. Iwe na-ewe Chineke maka ya ahụ. Na ha ghara ibunatakwa mmụọ ahụ n'ala Igbo. Ana m achọ ime ka ha mara na ndị Igbo bụ ndị nke Chineke, ha ji Izrel. Ndị nke Chineke anaghị ekpere arụsị. So iwe na-ewe Chineke maka mmụọ ahụ ha chọrọ ibunata ka ha ghara ibunata ya. Ọ dị mma. Uche nke. Ha chọrọ ezigbote pastọ. Ga-ezi ndị problem ndị Igbo nwere bụ na ndị Igbo gbasara Chineke azụ. Ha chọrọ ezigbo man of God n'ala Igbo maọbụ ebe
ụzọ dị iche ka ọ kụziere ha ụzọ nke Chineke. Iwe Chineke na-agakwasị ndị Igbo bụ na ha gbakọtara Chineke azụ. Ọ bụ na ndị Igbo chigharịa chee nsọ Chineke ugbu a, ihe a niile ha chọrọ a ga-eme, Chineke ga-emere ha ya. Akwụkwọ nsọ dị na ngwadalụ ịgwụbago akwụkwọ nke ndị ọzọ dere nke Igbo dere gwọọ nke Igbo dere ọ ya bụ sọsọ ihe anyị na-ekwu. Ịgwụbago akwụkwọ nke ndị ọzọ dere ikwuchago ihe niile ikwuru wee na-ekuzikwa ihe ọzọ. Ikenga ọ dị ka Odogwu chọrọ iti ngwa ewe ihe ka ife Ọkịja ahụ ị na-azapụtala. ọ bụrụkwa Ọkịja na ọ bụrụ Ọkịja kwuru okwu ugbu a onye a sị na ya bụ onye mgbasa ozi ndị bịara abịa. Evangelist ekenere gị a sị na nwayọọ nwayọọ Uche ya ka o kwuru. Uche ya ka o kwuru ka anyị were ya ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere afa gị na ebe isi akpọ. Gịnị bụ afa gị? Oge iwetara afọ Igbo anyị ihe anyị na-eme bụ ihe ndị Igbo anyị anaghị aza ụdị afọ ahụ n'ebe a. Ịchọ ịkpọ anyị afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo ya lee anyị wee n'ihe na gwa anyị afa gị na ebe isi akpọ. Uchechukwu gaa n'iru. Biko a na-ekele ndị Igbo mụrụ m n'ebe a. A na-ekele unu. Ya dere gị na mma. Ekele Chizzy na yoga bụ udo onye kwuru okwu oge a na ya bụ evangelist ekwesịrị ka ha mebiere anyị anabatazilata ka ya na-ekwu okwu na-emebiri anyị. Achọrọ m ka ndị ahụ ka ị na-anabatakwa ha ọzọ. Anya ka ha marụ bụ na arụsị ahụ ha na-achọ ibulata dụkwara efe adụkwara ndị Igbo niile kọrịtakwara maka ya maka onye nke kwuru okwu maka Chukwu dị mma Chukwu amaka uche m na-ahụ ka ha dụọ abịfọ a na-eburu arụsị wee bịa tụọrọ anyị Igbo niile udo dị n'uru. Ọ dị mma o wee bụla na uche ya dị njọ anyị ga-ejizi nwayọọ wee na-achịkọnatazi ya ka m bidogodo na Ikenga biko chịkọnata okwu gị na oge na-asa anyị kwarapụ. Igbo bụ Igbo ekene m ụnụ ekene m nze kene okolo ife m na-agwa Igbo bụ Igbo chige azụ na omenala fa maka na ọ bụ omenala ndị na-eme gịnị na-edu ndị eri nza ndị Igbo hapụrụ chife wee febechi ndị ọzọ ka Igbo dalụ mmiri ka ọ na-abụ onye Igbo jee ọchịchị nya na ya na-eje ka ya soro na ndị ga-achị ana Igbo ma na Naịjirịa at the end of the day otu abụ n'ezi so na ife nna ndị Igbo famegene fachikọnata onwe fe ọnụ chigata azụ na ọ natara chife bụ ndị Igbo nwere chi fachigata azụ ka ha febe chife n'usoro Chukwu na ndị ana ji were dobe Igbo gboo ekene m Odogwu ọcha nchịkọnata okwu na nkenke. Igbo bụ Igbo ekene m unu asị m onye ọbụla bụ onye Igbo kuru mmiri doro edo ma ọ saa elu mara aka nne ya na aka ekpe na nke anyị bụ nke anyị ka anyị sobe nke anyị na mara unu mma ise. Eze mmụọ ndị ebe ga-asa ndị Igbo na ndị ịnụgo n'ihe ndị Igbo kwuru ndị kpọrọ kwuru dịka isi n'ụsị anyị dịka eze mmụọ kedu ihe ị ga-esi chịkọnata okwu a. Onwe ebe ọzọ anyị eji wee chịkọnata okwu n'abụghị na nwata ama nka mmiri nọrọ wee maọbụ ya na ha ama nke ọ nọrọ o ya akwụsị ya. Onye hafere omenala be nna eje mewe omenala ndị ọzọ ọ nọ ọhụụ ana maka na sị na nwata gwa nna ya nke ojije nne ya gwa na oyi aba gwakwuo onye ibe oyi ekwu atụrụ m aja nyere ụgwọ ji wee mara onye mere ibe n'omenala Igbo ka ụmụazị kịta tolitere wee sị na ọ bụ omenala ha ka ha chọziri anyị wee na-enyeba nkwado ọmụnwa bụ eze mmụọ Chief afọ echeta Nweke Godwin ọmụnwa bụ eze mmụọ na ha bụ Agụrụ ama onye obe agụ Agụrụ. Ana m ekene ụmụazị anyị ndị nọ gaji n'ezi obodo dị iche iche na nkwado nke ha na-enye omenala Igbo ọ bụ afọ na ha fe nwe na ohu mkpụrụ egwu ife nji wee kwuo nke a bụ ife ahụ na a na-eme inweghị opposition leader inweghị onye na-adụghị aga ibe ahụ ị na-eme enweghị isi na ibe a na-eme eme onwe ndị fụtagwo na si na ego kaba cheziri ka anyị ha nọrọ ebe ahụ ọ bụghị ego ka anyị bịara ibe anyị nọwụ ka anyị gbasoo omenala Igbo anyị ka odenigbo odenolu oyiri dị batakwa anagụ
ọ dị mma ekwuchana tupu ịma na Ichooku ga-eji mbem pịachala ya okwu mana Igbo nke bụ eziokwu bụ ebe ọ bụla ị nọ wee gaa anyị maka ihe anyị na-eme iji fụ na omenala anyị ruru ile ndị anyị nụrụ ọnụ ha si Anambra Enugu ka anyị nọ ha si Anambra wee bịa n'ijikwa gị ịgbasa ọdịnala ijikwa gị ka o si ifugoro ka eze mmụọ ji kwuo ya na ndị ichie anọgoro ndị ntorobịa ụfọdụ nọ ebe a ma adịghị ha na-ekwu ndị jepụgoro echebu nọ n'obodo ndị ọcha ma ihe uru omenala bara fụ ka ha si eme nke ha mere na ha na-akwadozi si ndị nọ n'ụlọ mebe omenala ka Chineke ndị Igbo si kee Igbo mere na ha na-akwado ya ekele dị Chineke na anyị wekawe ndị nna ka na-echeta dịka eze mmụọ wee si ndị ụmụ ntorobịa na-akwado igogoro ọfọ ka esi gụọ ka ọ ga-esi ele ogologo akụkọ adịghị na ya maka na a ga-ebugharị ọnọdụ ejebezie n'ebe a na-eje mana onye ọbụla omenala Igbo ka mma omenala Igbo ka mma ọ bịara bụ ya bịagbuna ya maka na nke a ndị mmadụ na-emegharị na ụfọdụ zaba afọ ha na-amahụ bịara abịa ka ọ ghara ịbịa gbuo anyị ọ ga-adịrịrị anyị niile na mma abụ m Chizzy Ichooku Agulu na ogbu ọja ya ga-edunazi anyị ka anyị pịachibezie ya ọ ga-adịzi ụbọchị ọzọ ama m na a ga na-agbasi mbọ ike na-abịa na-eme ife a Ichooku Igbo okwu na-abụgbo elesi akụwa akụ nto okwu na-abụgbo ọ na-aga dụọ mmadụ ọnụ eji abụ nke ka mmadụ gwa onye ọwọ okwu na-abụgbo elesi akụwa akụ nto mana mmenye ekene ka m kene n'elue n'Solid FM 100.9 Solid na mekene ndị isi amekene ebe ọ bụ nunu si enye aka ọ nọ n'ugwu kwọtalụ mmiri ọ nọ na ndịda jelu kwọta mmiri o wedịrị mma daalụnụ ndị Solid niile nwa ka nkene Igbo bụ Igbo niile Igbo mụrụ nze mmụọ ọzọ ka nkene kwuenu ndị na-agba mgbe tike nga nne ya esi nata ụmụ Agulu be anyị ụmụ Igbo be anyị osi m onye dịlụ unu na mma aliezi unu ga-adị mma ka Ichooku wee dị mma ka nkenezie ndị na-esonyere anyị ndị na-agba anyị n'igwe okwu osi m onye dịlụ unu na mma ojije bụ n'unu mụ na-eme n'unu ibe ya dịrị Igbo na mma na maga ọbụ ndụ ndụ nka na ọ ya adịla anyị mma n'iru ibe bụ na anyị na-eme ọ ga-aga n'iru maka n'iru ka oke nwe na-ama anyị ekwugbo n'ichela akwa ma mbịakwanụ n'aka anyị ghọọ nchigịrị ọ bụrụ eziokwu ndụ azụ ndụ mmiri Chukwu rụrụ akwa gọzie anyị ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma oche ka o jee mụ n'oke ọdachi ekwekwenye Igbo na maga ọbụ ka ọ dịrị onye ọbụla na mma arụike waba ọjị bakene mụ Igbo niile